akụbaga ajọ ọgwụ ịkpaba aja ego maka na ezigbo ego na-etiwe ọgwụ ọgwụ a na-atụ Dangote Anyidons when mighty akụbaga ajọ ọgwụ Baba mbọtụ bajego Najego na-etigbu ajọ ọgwụ ọmụọ Chukele nzọgwụ Nzọgwụ lere ọgwụ n'ọgwụ n'Enugu si n'onwere ihe bụ ọgwụ ego Akọbụ na na-agwọ ọgwụ ego agwọ Ndị dibịa ka bụrụ gị ọgaranya Njenjenjele ọkọcha Ntantantantaliọna Ọbụ ya ọsụ make no go dey complain Say na village people do you him no get village people can do all Obi Kubana, him no get village people can do all Joey Zaza, he no get village people can do all Elsenko Egoneji dem, he no get village people can do all Obi Feji don fall, Makebila na si de Buajani Offor no go neme mbochi, ndị manye tie m Offor everybody say Offor Oro na-eka ekele ego Oro n'obi ego Afanya afọta ego Oro na nkwa mkpọrọ ego Ibe dị nwa ka ị ga-enwe We go see better Onye na-achụ anyị nwada Onye anyị na-achụ ya nwada Anyị na-ebe na ị ga-enuo Anyị na-aba nwanne anyị ga-anụ Offor Kerere nke Obi ege ihe kerere nke Obi jajajaja kerere nke Obi gugugu ọnụ dalose ma n'onwere mkpuchi gbebekwele nele obusi n'urishi ọwala n'urishi we ọsụnụbakanụ ọkwa onwe yọkwa onwe egwa mmiri gagwata n'azụ iwe obiọra ịmụta dọra ajajaja ile Pina says she want to chop my money. Pina says she want to call my party. Pina Joey Zaza, I'm gonna do the party. Ichaka for mama, Pina kaje, yeah. Baby too fine yo, turn your back, make I smile. Umufina kasi alat, Oshaka mufana jibanya. Ayo yo yo. The man yet tie m Offor Oro na-eka ekele ego Oro n'obi ego Afanya afọta ego Oro na nkwa mkpọrọ ego Ibe dị nwa ka ị ga-enwe We go see better Onye na-achụ anyị nwada Onye anyị na-achụ ya nwada Anyị jebe na ị ga-enuo Anyị na-aba nwanne na ị ga-ana Chief John Ikechukwu ndụ onye ego otibiliche n'ụwa nnọkụ ụzọ ebube dịka ọ dị na nwa agụji egbe gburugburu Chibọktọ Emeka Akalụ ataka mụọ nwana Igbo land eze ego na Japan ihe arọghị na ndị asị Mr. Kene Ọkam ana na-azụ nwa ndị Igbo Vintage Delus Interiors nwa Chinemelo na Mbaise First class mixing. Anyidons onye Ichaka Yesi nwamba nọ Mona kesi Limpopo Ego iba bụrụ ọkwa n'onye chọ na ọ ga-akpata ego Ego dị ife n'ọnụ and ife melo kpata ego erike Is it because the money get money Obi Kubana get money Ichezie n'ịkpata ego bụ onye chọ ego abụrụ ngwongwo maka Ifugo mere nlere ọkara anya wee sị na ọ gwọrọ ọgwụ ego
Omenyi gwọrọ nkụbịam ka njụọ gị nkụbịam ọ bụ dafa nna gị. Ei, nwanne ego dị n'okwu agbọbi biko chukwu ego. Maka ọ bụ na ego oyibo bụ onye chọ na mmadụ niile ga-akpata ego. Nwanne na-atụ anya iche na dị ofere isi na dị isi broda agbaele gị TV. Nwanne na-atụ anya broda iche na dị ofere isi na dị isi nwanne agbaele gị plasma. Anyị kwalube egwu amara ka m na-etuo ịgba mụ na jinsi jenuo Anyidons onye Ichaka. Si ọkwa ebe gaisi na-agba mbọ asị na ife anyị na-eme nwere isi na ife anyị na-eme nwere isi ya bụrụ isi gị tinye dị ya ka o nwee isi. Ị ga-emenwe ife anyị na-eme ị ga-alụ ọrụ anyị na-alụ. When you dey sleep some guys dey for street ụfọdụ na-atụ ọlụ ụfọdụ na-alụ ọlụ oyibo ebe anyị na seli people men on the street finally guys amalụ na piko amalụzi okwe okwu agba mgbafi bido kọwa mgbu onye mgbu belebelu n'isi rabụ n'ọnụ ọ bụrụ maka isi abụ okwu maọbụ isi kote bụ ọgba ya n'isi afụlụ kwaba okwu. Ọ bụ na ego oyibo bụ onye chọ na mmadụ niile ga-akpata ego. Ị na-atụ ọnya iche na dị ofere isi na dị isi broda agbaele gị TV. Ọ na ị na-atụ ọnya broda iche na dị ofere isi na dị isi nwanne agbaele gị plasma. Anyị kwalube egwu amara ka m na-etuo ịgba mụ na jinsi jenuo Anyidons onye Ichaka. Ikuku ọma na Holland ọnwa n'ala Ifodo mba na Chipristi mba Mbeboyi na Ecuador isi Nippon onye ego Dasin na Thailand mba. Mixing legend. Ichaka bịa ga-egwu emenụ obi kụba n'odogwu ndị be anyị na-egwu emenụ ọ bụ onye ka anyị na-ekwu ego mmọgọ mana ndị si mi ọnụ ndị si na-achado ndị omekomenalụ ndị deputi Jizọs ndị ọchọ nga n'okporo ifugonu ndị omekomenalụ egwu ọma ka m buru bịa n'ụwa
Anyidons onye Ichaka bịago kwenu Igbotic na Okpata Ozuora n'anya ọba Tifobi na mụ ihe bụ ọkpọle ya nke mama higirigi ndị Igbo dara mapụrụ na n'Igbo Igbotic na Okpata Ozuora n'anya ọba ụfọdụ nwere ike wee jụrụ ajụjụ onye bụ Okpata Ozuora onye bụ Obinna bụ ihe bụ onye bụ ọkpọle ya nke onye mụ ngụcha ntị ka kọrọ akụkọ ka bụbụ bịa iwe na-eme bụ ya ka mụ na-ekwu Okpata Ozuora n'anya ọba si na nnekwu obi gosi bi ụwa ọkwa na obile chief salesi ihe gbuo aka eze na anya ọba odogwu ebe afụ ka ọkpọle si bi ụwa ọkpọle ha kiwa mama higirigi ezinne m ụlụ chief Obinna ọ bụ onye ka mụ na-ekwu elie Lady uche wiye buo asọmpete nwanyị ọma odozi akụ aka eze n'ọba ezinne m ụlọ ọkpọle ya nke mgbe nne na nne ya mụsịrị ọkpọle ọ wee zụbanye n'egwu Chukwu na fazulu ya na amamife azụlụ ya na nghọta zuru oke na fazụlụ ya ọfụma ewuo ọkpọle ya nke Chief Obinna wee bido wee sobe wee tinye ya n'ụlọ akwụkwọ na Central Primary School na Aniọba ebe afụ ka o bidolu wee gụba akwụkwọ o wee gụsie na Dennis Memorial Grammar School DMGS nke dị na ndị Ọnịcha do onye ọcha igirigi ndị Igbo mgbe ọ gụsịrị na DMGS dobu wee jebe nụ mahadum ọkwa na UNN na Nsụka ebe afụ ka o jelu wee tulu gonata ife agbalụ n'ụzọ elikekwe ọgbakọ osime kpọkpọle gụsịrị akwụkwọ wee nata bido wee mebe biznes ọmapụ n'ilu ọgụ wee lụchụba ego abụrụ ngwongwo ụmụaka agwa ogbenye ife a na-eme wee bute ike eziokwu ọsị gị ara ewu nwanne ọkpọle odogwu ọkpọle ya ki ife dị na biznes dolu ya anya akala kia dị na biznes ife dị na buying and selling dolu ya anya n'ọmalụ ka esi agba mbọ maka na onye gba mbọ n'onweta ife dị mma Igbo aka Ronaldo ị ga-alacha oloma Olisabi n'igwe wee gozie nye Olisabi n'igwe wee bunye ya enu maka gịnị Chukwu eneghị ya anya n'obi wefu na onwere obi salisali kpọle ya nki na onwere obi nwanne na ọkpata n'elu ụwa na ọ ga-ezu ọla ọnụ ewu na-egwe mmenụ obigụba na odogwu ndị be anyị na-egwe mmenụ
ndị Igbo na-akpọ nwa ka nwa nwa ka nwa na-enye obi aṅụrị nwa ka nwa ka eji eme ọnụ ọgbapụo mmiri nwanne otinye ọkụ n'obodo obodo asala ọkụ ọ na-etikọ nwa ilute na ndị Igbo wee jụọ ajụjụ ede na-eme mme na ndị Igbo ke ndị afọ kpatara ego oyibo na ndị Igbo ke ndị ji ezomọkọ wee malụ ịgụkọta wee luo na ndị ọba ọgbọle ya ka ị ga-ebulu ọlụ maka na ife omelụ ndị ọba elikekwe Okpata Ozuora nke izizi na ndị ọba ezomọgọ na ndị Igbo nde ịma na ndị ọ na-enyela aka elike ndị ọ na-azụ n'akwụkwọ elike ụmụ nwanyị ndị afọ dịfa gwụrụ agwụ Okpata Ozuora ọ na-emekọta ọfụma ndị o nyela ego fazụbafịa youth empowerment SS capacity bụ ife a na-etugo etuo maka eziokwu ọkpọla ya odoziri Igbo yewo nwanne behind every successful man there is always a good woman by the side Okpata Ozuora na ndị ọba Chukwu ji ezigbo nwanyị gọzie iyi ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa Mrs. Ebele ihe gbuo amala obi dị ya ngozi Chukwu ji gọzie obi ụfọdụ na-abụ fanụsia nwanyị ma kwụsị inyelu ndị mmadụ aka mana Mrs. Ebele bụ ihe gbuo ọmala obi dị ya na-akwado dị ya ọfụma ọgbala gaba n'ilu Chukwu agọziwo gị onye Chukwu gọziri agọzi mmadụ apụghị ịkọcha ya ebe ọ na-egwe mmadụ ya obi gụba na odogwu n'ime anyị na-egwe mmadụ ya ọ bụ onye ka anyị na-ekwu eze mmụọ mana ndị si miọnụ ndị si na-achado ndị omekomenanụ ndị deputi Jizọs ndị ọchọ nga n'ogo ụmụnne ya nne ya na ya na-abụdị na mma ezi oyi ka ajọ nwanne ezi oyi ka ajọ nwanne ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa nje ndị oyibo na-afọ kwuru okwu esi tell me your friend I go show you who you are onye na-eme ka si emene n'ụwa ya bụ ezigbo oyibo ya bụ ezigbo oyibo ka mụ bụ n'Igbo wee jezie n'ala uli Ancient Kingdom ihe la local gọọmenti ka o si eje ọ bụ onye ka mụ na-ekwu ohiri ofu ji ya na-eme ofu lodu oyi nwata
ka mụ na-ekwu higirigi Chief Doctor Emeka Okonkwo Imani William Van Mobile ATM Odogwu Wata na yese ona consider Aga na agbalu ndị Igbo afia Able Chairman 5-Star Group and Companies Emi Cargo Limited yo Oya bulebu no busigo Wata na yese ona consider Yezo mogo na Igbo Ifi melani chukwu Anyidons ekene Onye Ichaka amekene Wata na yeze Ona consider Bulebu ebugo Emeka Okonkwo Ezomogo na lulio Ichaka kene imoni Ona consider Ogenu Bullion Van Emeka Kabubuli bawe kene nnekwu odogwu nnekwu mmadụ nnekwu odogwu nno ya ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa afọ onye na-amalekwa tụnye kwe n'ọfịa ka anyị buli Ichaka wuchie n'ekwulọbịa ka anyị ejekọ anyị kene nnekwu nwa mụrụ n'obi nwa mụchala amụcha n'ụwa ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa ezi oyi ge ntị ka mụ wee kọlị ya akọlị Mr. Joseph Offor Zaza Jowini kalili okwu ikotala ekota anwelu nwa wee nwekwa nwa ka nwa ofe onye jikwala na-efi n'ekwulọbịa adịrịasị n'ekwulọbịa Zaza n'isolusibe eziokwu n'utu Dike nyamụlụ odogwu abụrụ ọnụ gai na-emue emebe mmebe n'ụwa malodo jowi imani so na bagada nwa so na kalisia nwa so na ọchịlị nwa Zaza so na bagada nwa na kalisia nwa so na ọchịlị nwa obi kuba nna si muke n'ezigbo ọyị ya ọ bụ onye ka mụ na-ekwu igirigi nwa si anyị ukpe je nnewi satụrụ ọkọsi eje ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa onye ọcha igirigi enelu m Chief Letus ọra agwa zenko odogwu National anthem ndị ụkpọ agamalụ na ndị odogwu Deko n'iso n'ezo mọkọ ife ị na-eme ka ụwa na-ekwuo maka ụwa bụ ndị nlacha aka onye na-eli ga-abịa ụwa ọzọ Deko odogwu Mwejikwala nefio na nyumba Tengodongwa Oye bulebu n'obugo Eye Oye bulebu n'obugo Utigba kanyi jenu n'ojogo Kedale mo nwachi na-emeli ife Nwachi na-emelu n'ojogo nnekwu enyi ọgbọle ya nke na-ekene igirigi ndị Igbo ọ bụ onye ga-amụ na-ekwu ọnụ n'ụwa ya Chief Doctor Kennedy Okonkwo n'ume kene ihe n'utu dike bunye amụlụ odogwu Chief Executive Officer Netcoma
so don't work. Chairman, Victoria Crest Homes, real estate mogul, Odogwabia, millennial African entrepreneur, venture capitalist, Odogway, philanthropist in his solution, no conclusion if I never. Odogwuni son and then Mogo. Iso na nene puni obodo chake. Iso na nene nyelo nde mwadu aka o. Wachi ne melo joto neku mmanwu. Nedo kompo. Okele di okompo. Wachi ne malefe. Wachi ne melo joto. Onye bule buno joto. Onye bule buebugo. Kalisia. Kalese kono joto. Okele di okompo.
First class mixing.